About the place the thing man. Yota. Onye na-lag di pọnụ ụzọ. Na alụsị fado becha sị na fa na-eme ụka. Na-enye ihe niile a bụ ihe adobe si na ndị sabat ka fa bụ. Na-enye alụsị nke edobela ama anya akwa. Na-enye excuse o. Na ụmụ unu ka ha lụrụ ọfụ na-enye ebe a ka enyichara ọgwụ niile a esi ebupụtasị ihe niile ebupụtachara na-abụsị ọgwụ ihe niile abụsị ọgwụ ihe niile abụsị ọgwụ ebe a na-awụ ebe fa na-elefọ ebe a na-elekwa ọgwụ the guy no na atene na tiwo kite osogbu n'ihe ji agba tiwo kite n'anya ihe niile ahụ ịbụ alụsị nke ọhụrụ na ịbụla ama anya akwa alụsị ka nke kwesị ijide disi ụmụ ọ na-akọwa n'anya dechara achọ m nekwa oji cheka nga biko na ibe anya nke ekpuru ihu na mmiri obe ji akpọgbu mmadụ o nwere pichọs awụsara outside ndị egburu egbu na ndị nwụrụ anwụ pancha niile ọ bụ ụka ka anyị na-aka cherugwere ka nga biko na-enye na-eso ọgwụ anyị izu ụmụazị Agulu bụ Emeka hey ihe karịrị na ebe a na-alalụ asị nọ ndị sabat gaba ahụ na-eche ma alụsị niile juru n'ime ebe a ibe a baptizmal kaadị ndị ba jicha eji na-enye ibe a baptizmal kaadị ndị ba jicha eji na-enye ịgba pichọ mmadụ akpọgbuchara akpọgbu na ID kaadị mmadụ na-eche anya ibe niile aba na-ema paspọtụ mmadụ mere eme na-anya ọzọ emepe ebe a friji abụọ ọbara na ebe ebe na-ada a na-aka ụka gị na-eshi na ebe a bịaziri eme ụka ebe abụọ bụ ebe a na-anọ were eme ụka anyị na-aka ụka na-ekwe amem amị Oluwa Jesu